Ariri Egbunam, Ariri Egbunam, n'ọkwanụ n'elu. Ariri Egbunam, Ariri Egbunam, n'ọkwanụ n'elu. Akwa mụ na ya bụ nwanne nụ na mụ na ya bụ nwanne nụ, kedu ife mụ mere gị nụ? Mmadụ eje n'ọgụ be mmọnụ, mmadụ eje n'ọgụ be mmọnụ, abụba eje n'ọgụ be egbenụ, enubiri na anabiri n'oyi. Akwa mụ na ya bụ nwanne, kedu ife mụ mere gị n'oyi? Enweziri onye onye Ifeanyị idonu na-azọ n'ọgaza maka mma na-eji n'agọ mmọnụ, onye dị n'iche n'iche n'oyi. Ugochi tiwere enyo ga-achakadịrị achakadị, nwanne m chere n'oge gị n'oyi. Kedu ozi na Ifeanyị na-enwere n'onwe anyị anya ọkụ nụ? Kedu ozi na Ifeanyị na-egburu onwe anyị isi n'oyi? Kedu na Ifeanyị na-achọ igbupụ ụzọ onwe anyị isi? Kedu na Ifeanyị mere onwe anyị n'oyi? Onwe gị zuoro gị n'oyi, na mgbaji tinyere n'ugo gị ga-achake ka ọ ga-achakerịrị oyi. Aka ekpuchi ọnwa ka m na-ekwudo n'oyi, mana bụrụ onye na-anụ n'ube m nọ n'ebe n'oyi. Nwanne m bụrụ nwanne m n'oyi, nwanne m bịa mara m n'oyi, na nwanne dị nụ na mba ka m na-ekwu n'ọnụrụbe nwanne na-agba na anụ ọsọ n'oyi. Ariri Egbunam na Ariri Egbunam na Ariri Egbunam ka m na-ekwudo na-ekwudo oyi. Ariri Egbunam ka m donu na-ekwudo ekwu na Ariri Egbunam ka m na-ekwudo oyi. Ifeanya m na-afụ ka m na-ekwudo oyi. Aka anyị ji na-eme igbe mee ya ka m donu na-ekwudo. Kedu ka nwanne m na ya so na-achụ anụ si n'ọkpa m ụbụzọ ọnụ a na-atụ n'oyi? Kedu ka nwanne m na ya so na-achụ nta si n'ọkpa m dịzi ka anụ a na-atụ n'oyi? Nwanne m so ya soro ju ubi n'oyi, arara m wee nye ndị iro n'aka n'oyi. Ife mụ na gị kpara na nzuzo ka ibuputere n'ama n'oyi. Nwanne m bịa mara m n'oyi, na nwanne dị na mba ka m na-ekwudo n'ekwu n'oyi. Ọgbata obi onye ehebụnụ nwanne ya n'oyi. Ariri Egbunam, Ariri Egbunam, ọkwanụ n'elu.